cherechi. Ewezuga nsogbu ụwa, gịnị ga na-ejikọta mụ na oke echiche? Ewezuga echiche ụwa, agara m esi ibe m na-araratụ ndụ. Nsogbu ụwa akụtuola m n'ala, mkpụrụ aja faa m n'ọnụ. Nsi na awanti lọpụta, nzekpuo na mkpọ nkịtị. Ume ndụ mee ka ọ mara onye mbụ. Ụwa achịrị ngwa agha ya, chere ndị ọgụ ya bịa zuo m ike n'ahụ. Kedu nke m na-arịa arịa? Ọ bụ mmadụ ka ọ bụ mmụọ? Ọ bụ agụụ ka ọ bụ ọrịa? Ọ bụ ụbịam ka ọ bụ obi ezughị ike? Ana m ata ahụ n'ime mmụọ, mkpụrụ obi m dị ka alịka. Mụ na ụwa emeela ihe, ụwa emeela m ihe ukwu, bejie m ụkwụ abụọ si m gbawa ọsọ. Ọ bụkwa otu ụwa ibe m bịara ka m onwe m bịakwara. O nwere onye m nọchiere ụzọ mgbe m na-abịa ụwa, ka bịara m ụwa bịa gbuo onwe m? Onye ka m ga-agakwuru? Onye ka m ga-akọsara? Onye ka m ga-akọrọ taa bịa kọkwara ya echi? Onye ọbụla nye akpa nsogbu ụwa nke ya, mana ka m nwee olileanya chere chi m. Ndewonu, abụ m Nwaada Sopruchi Ann Alugwe. Nọdụnụ mma o.